maka na m chọrọ ịlụ di ngwa esolu nwoke onye ofe wee kwakpuo na Lagos ebe m na-alụ ọlụ wee gwa ndị be anyị sịfa na m afụgo onye ga-anụ mụ na nwoke a wee bili. Ọ sị m nne na ife nwoke a ji eme na ya mọrọ ka ya si akọrọ ya ụmụ ụwa ya fosili anya ya tasịala afụfụ na ya chọrọ ịnụ di. Ọ sị m pịa anya na nwoke a bikwelo aka na-ekwu obidokwa ịkụ ya ife o. Ọ sị m this man kụgidere ya ife ịkụzi ya ife bụzialụ họbi nya o. Ọ sị m okwu merụsie ya arụ pụọ onye jegote ọgwụ na-aṅụ. Ọ sị m na this guy tigidere ife ya atọ ime mụọ dị ofu nwa nwoke stil ọ na-akụ ya. O wee tigidezie enyi ife ya wee bido wee ṅụba mmanya. O tisie enyi ife pụọ jebe ọlụ ya ejegote kaikai na bifo di ya abata o. Ọ bụkwanụ di gị ọ bụrụ di gị na ya finish go one bottle kaikai ka wee nweke na control akwa na-ejile aka chọba resistant ya achọba ihe a ga-eji na-resist pain. Nwoke ada anụ ga-anụ. Ọ sị m because na mgbe this guy bịara bịa fụ ndị befedo mmanya that na everybody amagolu ya na ụfọdụ che na emele ego ịghọta duto na ọbịa na-emekesi ego ịmagolu na-emekesi ego jesia ndị be vive everybody was happy before ha wee na ofu afọ ka ndị be ha fụrụ ya na ife na this man bụrụ bụ 10 years 10 good years. How ya bụzala onye aṅụlụma na ya nọ ọnọdụ ka maid na be this guy na mgbe ọbụla Ibongi gụbara ya ọ chọsụ wee lie enyi ọkpa sibe Ibongi na o nwere ife na ọ bụrụ na this guy chọrọ igbue na ọ kala igbue nya nwụọ pafu ozie na ogwekwudo onye ga-adresị. Ọsị m nne o wee tikete ife o wee lụọ one day nya wee fụ onye be ha na Lagos nya wee si ọ bụ na ọ nalụ onye gwa nwanne ya nwaanyị anya chọta ya and because na ofu nwanne ya nwaanyị anụgo dị n'agha nata na o sokwu n'ife ejere wee chọọ ịna. Ọsị m nne nwanne ya nwaanyị wee chọla ya wee bịa di ya wee jebe ọlụ nya wee bido wee kọbalụ nwanne ya nwaanyị nya wee bebe nya na-ebe nwanne ya nwaanyị na-ebe. Ọsị m na nwanne ya nwaanyị ka dị ya wee bee akwa wee besie wee na anya wee ihe ọnya sị anyị agwana mama fa o sị biko nye agwana mama fa nye agwana papa fa na ife achọ bụ ka ọ bịa nyere ya aka ka ya gbapụtabe nwoke. Nwanne ya nwaanyị wee kwekwu ya nkwa na ya ma ngwa fa o. Nwanne ya nwaanyị bela akwa na wee nalụ wee gwa nwanne ya nwaanyị ọzọ o kwere nke afọ odidi o wee jekwa mama fa na papa fa akwa ịghọtago mama fa wee baa kunye si ka ajebe ebe afọ ifele mekwe unu so nwoke n'afọ 10 years unu ajụrụ esi ya na nkọgodo ife na-akọ. Ọ sị m ọkwa ndị ahụ nwanne ya nwaanyị wee sị ha eje na ha enwego plan ya ga-eji wee bịa duputie. O wee lụọ that day nwanne ya nwaanyị wee bịa wee ha ya moto wee bịa ịghọta na papa fa nyeziri ego di ya wee jebe ọlụ ha wee tụtụkọ ngwongwo wee gbapụ wee nataba east wee nataluo ma bịa na papa ya wee fịa wee bebe akwa na-ebele akwa for 2 days bịa ha na ife ya na mama ya na-ebebe obele akwa ntele onye yipụ akwa apa arụ ya niile ife akụrụ ya akụ irie niile arụ ya niile apa papa ya beketa akwa sị ka jekpọọ polisi jekpọrọ the man na kpọchie ya wee sị papa ya anya ejene na hapụ ya na ọ ga-abịa for the son. Ọ bụrụ na ọ bịazịa for the son ihe ọbụla ha fụrụ ka ha mebie. Ọ sị m nne na-echekwana na this man cared about the son o dị akpọrọ na this man akiad ke na-akọla anyị ife akịta na the man ajụrụ ese na ọjọọkwa ese nwa ya na ọchọọkwu dị mma. Sị m nne mana ife a ji wee wetala anyị akụkọ ọbụla na nwa ya nwoke afọ itogo mala ife wee na-ajụ kedu onye bụ nne ya ya wee sị ya na papa ya anwụgo. So mama ya sọpọtụ onye ụmụnne ya sọpọtụ onye sị ya na papa ya anwụgo na papa ya tụbali ya ime gbafelu wee mesie nwee ihe mberede okporo ụzọ nwụrụ. Papa nke mụrụ ya wee kpọọ onye sị ya na ọ dịrọ mma ya gwa the boy onye mụrụ ya gwa the boy ebe papa ya nọ ka o jee ọchọ onye achọje papa ya ọchọ onye achọje papa ya ya wee jụ na ya ma mmie na ọnya bụ ihe na-eso okwu be ha kịta ya wee sị ka ya wepụta ebe a ka ya jụọ ndị mmadụ. Ọ sị m nne na ya nwụchalụ tete na ya liri anụ arụ ya n'aka this man na o nwere ife o jiri ya wee mee na kenda akọla anyị ihe a kịta ya dị 53 years old na ya ma nnukwuzi dị sef na ya bagosolu ndị na-eme fim na-emela onwe fim do happy na ya chọrọ ịlụ di na ya chọrọzi nwoke ọzọ na ndị ya na ya fụlụ nke tọrọ fada mana ife a chọrọ ịjụ anyị nye kwesịrị ịgwa nwa na nne ya ka nọ ndụ nye kwesịrị ịgwa nwa onye bụ nne ya ka ị ga-esi nọlụbe nwoke ọ na-egbu gị ilu na-egbu gị ka o gbuo ka ị nwụrụ ịnọlụ nwoke mere ego gị just because of ihe ndị mmadụ ga-ekwu just because na ndị mmadụ che na-elugo di. That's why ji asị don't go with a man na-emere ego gị
ọ na-achọ ka ụgbọ gị nọ n'ebe afọ. Ai nna ụfọdụ ụmụ nwaanyị amụrụ m etu esi azụ unu. Do you even love yourself? Do you value your life? 10 good years ka ị nọbe nwoke. Ọsịbụ na aṅụgidele mmanya bikọsọ nke ndotelu nkwuo. Na aṅụgidele mmanya, nọ mmanya melụ dat na gịnị mee? Na emerọzi gịnị? Na atụnwa ozi ime ọzọ duto na ọ bụ ọsọ mmanya ka a na-aṅụ. Ke a si ya atụ ime ọzọ ebe a na-aṅụ sọ kaikai. Na ke nnata befani a na-emeche ka onye amachara ife mmanwụ. Ya nọ letu ya na-esheki. Ya na-esheki ebe a na-achọ mmanya. Ewedujebe ma therapy. Nyebeli ya aka. Ya na-eme ka onye ala mgbe ya natala be nne ya. Kene Chukwu na ịdụ ndụ. Nwere ife ọzọ nwee to tell you. Ịchọ gwa nwa gị, ịchọ ga agwana ya. Chukwu meela gị ebele. Ma ndị parents ifele mee unu. Nwa gị ga-agbaso nwoke mere gị ịgba nkịtị. Na-akwụghalị maka na ọ na-enye unu ego. Ọ na-esendelu unu ego n'uche na obi ọfụma. Di ekosi anya ife onye ego na-esendelu unu na na-eli. Nwa gị nụọ dị ebe tela aka ma nnọgidesi ka ijefu nwa gị. Nọ ikebe nwa you forget about it. Chukwu mekwala unu ebele. Amara m ife m ga-ekwu. Daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.